Today we're receiving a very important Igbo man. So allow me the pleasure for us to call for an opening prayers so that we can get going. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Ezi Chineke dị ndụ, anyị kenere gị n'ụzọ pụrụ iche n'ụbọchị taa. Ọ mmasị gị bụrụ ntụziaka gị mere anyị ji wee gbakọọ. Anyị kenere gị n'isi nwanne anyị nwoke Onowu, onye iduru ogologo ụzọ wee dutere anyị ya na South Africa. Ihe ndị niile emelụ nke emelụ nnyaa na nke ọgbakọ mbọsị taa ọ na ntụziaka gị. Ọ bụrụ maka na anyị bụ ndị ezigbo mmadụ ma na anyị nwa bụ ihe kacha dị asọ. Ọ maka ebere gị na mma gị. Enena anya na nje anyị, Chukwu nekwasị anya n'okwukwe nke nzukọ gị. N'ọgbakọ anyị bịalụ taa, Chukwu gọzie anyị, gọzie ezinụlọ anyị, gọzie anyị Igbo, maka na ọgbakọ a bụ ọgbakọ anyị na-enye anya na oge nyere anyị Igbo aka. Gọziere anyị anyị Igbo, gọzie ụmụnne anyị niile bụ ndị Naijiria nọ na South Africa. Ka ihe ndị ahịa anyị bịara bụrụ ihe ga-eme ka ọṅụ anyị zuo oke ma bawanye n'ime gị site na Kristi onye nwe anyị. Igbo nnọọ, Igwe nnọọ, ọhaneze nnọọ, ọ na be anyị ka anyị nọ. Even though no more need ebe anọwa, but anyị niile nwe ebe anọwa. Ihe a wụ ọjị nzukọ ndị Igbo. Maka occasion anụ a bụ occasion nzukọ ndị Igbo. Igbo biko lekwe na ọjị ọ ihe eji wee mara anyị. President akwanya gị dị ya. Ọwụ na anya president nọ ya Hamadike ngwa ngazie ije. Biko ndị Igbo ọjị abịago na ya nwa ga-ewepụ n'ofu ọjị ka anyị wee mara na ọjị a na-aga ata ya ata. Then the president nzukọ ndị Igbo Emmanuel Okoli ewepụ ọjị n'obi gị ka anyị nọ. Then biko n'ugwu prof ka anyị nye prof ọjị, prọfesọ Nwanne, ndị si UN their leader bụ Chief Okafọ, biko ka enye ya ọjị. Onowu abaga na ọjị before ebunyezie ọjị. Okay, ma ngozi ndị nna ukwu n'aka nke ndị lekwa ọjị. Kewara ya ọjị. Ị ga-achọ aka na abụọ ka eji ebufe kara aka. Aka na abụọ ka eji ebufe dị nsọ. Onye mee ife nna ya mee alụ. Ọ ife nna nna anyị fa mee ka anyị na-eme. Ife Chukwu nyere anyị wee na-efi ya bụ ọjị, ose ọjị na nzu. Ọ ife nna akọwa ka ndị ụmụaka na-aghọta na nzu bụ ma mficha. Unu na-eji akwụkwọ na-akpọ cleansing. Ife ndị ụka na-ekpọ holy water. Eta ka anyị mere oge ụwa bido. Ose ọjị bụ ife eji agba ajọ mmụọ na ajọ ekwensu niile ọkụ, ọchacha anya ọkụ, ewelu nzu fichaa anya, dị na-erizi oriri nsọ. Nke a bụ oriri nsọ nke ndị Chukwu nyere anyị. Ana m agwa ya Igbo kwenu, rienu, ṅụanụ, ụmụnụ zụnụ. Onye wetara ọjị weta ndụ. Ọkụ agụnye nweta n'aka mele. Onye ọkụ nyere n'aka menyere ọkụ aga anyị unu n'aka. Ife a na-eme unu ga na-akụziri ụmụ unu ka wee mere na-aga n'iru. N'ọkwa na anyị nwa bụ majority na Africa. Ọkwa na anyị nwa bụkwa richest na Africa. Without political power, anyị wụ the richest. Onye ka ndị mmadụ ji enwulu na anya ọkụ. Na anyị nwa ndị Chukwu te mmanụ rọpụta. Egbe ebele ugo bele onye si bi ebe na nkwukwa anyị. Ndụ mmiri ndụ azụ, iyi ata na azụ anwụna.
ndụ ọfịa ndụ anụmanụ ọfịa kpọ na anụmanụ anwụrụ ka Chukwu bụrụ anyị ụzọ kpere anyị azụ Chukwu nye anyị ife anyị ga-eri ife ga-eri anyị ya gbafue na anyị gbue n'aka nri ọ bụ mma anyị gbue n'aka ekpe ọ bụ mma anyị gbue n'iru n'azụ ọ bụrụ mma ife ọ n'ime ga na-aga ọfụma ka mmiri na-eru ọ ka ọ ga-esi dị ogologo ndụ narị isi ka na-ayọ na ndụ unu ka akụ unu gara ka osimiri Atlantic Ocean ma Pacific Ocean ọ matara ata na ya na-asị Chukwu bịa nọnyere anyị ife onye ọbụla na-eme ka ọ na-aga ọfụma ma ndị bụ dọkịta ma ndị bụ injinia ma ndị bụ prọfesọ ma ndị na-azụ afịa ife ọbụla Chukwu nyere n'akara aka ya na-aga ọfụma anaghị ndị okokporo nọ ebe a ndị ụmụ nwaanyị nwere dị ka Chukwu nyefe di ndị ụmụ nwoke nwere nwunye ka Chukwu nyefe ezigbote nwaanyị ọ dịrọkwa izi inweta ezigbote nwaanyị ma enweta ezigbote dị ka ọ dịrọkwa izi na ka Chukwu gọzie di na nwunye ka anyị na-ebi ọfụma ka anyị na-ese okwu ka anyị na-agbasa ka anyị ghara esemokwu a na-eje sọkọt na-eme divọs ụkwụ anyị ji bịa ka a ga-eje na anyị na-eje eje anyị na-eje anyị na-ana ụkwụ ọma kpọrọ anyị ọchị ọkụkọ nwa adọkụ nwe nwa ọsọ mgbakana ga ma ọzọ ga-ana ka ma ọzọ anyala mgbakana naba ọ dị ofele a na-agọzi ojii a n'afa nna nna anyị fa niile afa ndị Igbo niile nna nna anyị fa ma ndị Abịa ma ndị Anambra ma ndị Aniọma ma ndị Imo ma ndị Rivers ma ndị Ebonyi ma n'Enugu nna nna anyị fa ka anyị ji agọzi ojii a ana m agọzi ojii a n'afa Eke Oye Afọ na Nkwọ ọ ga-adịlụ unu mma ọ ga-adịlụ unu mma so ibe anyị ji emewe hụ ọ na-adị mma ụmụnne anyị na-agba mbọ n'etiti anyị na-akwado ụmụnne anyị ka anyị na-welufa na-ewu ife ọ wụrụ ife obi aṅụrị dịala onye ọbụla onye otu anyị. So biko ana m achọ hand microphone to Dr. Okoli, for his opening remarks. Thank you kindly. Igbo ya dịrị unu mma o. Ụmụnne m ya dịrị unu mma o. Nnọnụ. N'aha m n'aha nwunye m nnọnụ. Okay, my one key lesson pụtara na what happened yesterday is that the time has come. Igbo realized that collaboration is the key to the distance by Chorega. And two, no naiga garo by naga, we need to change the way we have been doing things. Because by no now as ndi by suppose no. We should have passed this stage. We have had this international collaboration, which actually is the first that I'm seeing the level of this collaboration. Is it transatlantic? We have had many people coming around to give us lectures, to talk to us, to interact with us. And this time we're having an association. We have 2 people coming from America, 1 from Ghana, 7 from Nigeria. There's something special about it, and we must celebrate that. And Uno Hunyeme yesterday, which is what necessitated that we need to meet in a select group today, but that the wisdom that came from the king was not heard
by the Ohanese. And I'm equal Ohanese as association, but Ohanese as the people. Because whoever was there could see that there was, the communication was not there. And things were so crowded. And so I apologize. And I thank you all that the time has come. I'm known a forum of Igbo World Assembly, which is a progressive association. That it's beautiful that progressive associations across the continents, across the countries, needs to come together now for an Igbo agenda. And it is left for us to say what is our Igbo agenda. I know it will look like our approach to Ihene Menolo has remained the same. It hasn't changed. But I think it needs to change. The challenges of Igbos in every society across the world has remained the same. Our approach has remained the same. Even in South Africa, where we live, Okema enweho an Igbo underground grouping that can wake up today and say, we demand an audience with the president of this country and we'll get it. Not in 1 week, not in 2 weeks, not in 6 months, not in 1 year. Maka gene, obo na ye nwo mmadu. Maka the president may feel that yanwa meet ya and oga boy stain on his political career. Maka gene. Ayan he me ihe ndị ọzọ anaghị eme. But in the communities in the ọzọ, obgodu no Mexicans, si na ha chọrọ ịhụ Ramaphosa. In 1 month, ha ga-enwe the audience. Ma for ndị Jew, ha ga-enweta ya within 24-48 hours. But enjoy na-eme ha ka eme. But ele ihe mere anyị nwa as ndị Igbo with ihe anyị resources anyị nwere ike pulling together. Agaghị say that onye abụ secretary party anọwa na-achị obodo anọwa, at least onye ahụ na anyị chọrọ ịhụ ya today na onwe ihe dị anyị mkpa anyị need to discuss. I need to reach go to that level. But ebe I can agbagharị na-eme ihere. Amaghị m etu nishiwe na-negotiate ya ebe nishiwe bịawa America. Because in diaspora, unu bụ an older population than us. We're a much younger population in terms of Igbo diaspora. Muno nweku those challenges, we need to learn. We want to know. Because we are not where we want to be as a people. Nobody know I'm wearing issues of interacting with one another. Amamuno, when that, have you overcome it? How did you overcome it? We want to know, we want to learn. Because the split and the anger among us is too much. We need to go beyond that. For not just for Moa, but for Ainine, for all of us. For all of us. Recently, Okwonwembe destroyed something in Johannesburg, in is it market or something? In Dibona, Okrika market. That is a typical example. That Obonorube, when it's possible that I can tell Onye Aghala, look, phone the secretary of this party, tell them that we are coming. And I said, okay,
hold on, let's talk to these people. And for us to be able to do that, we also need to point fingers at ourselves. But we want to learn from you. So that is essentially why we need this more organized forum. Everybody is listening. We need to listen to one another and share ideas, because it's going to be a big loss that the regent came and he left, and we wonder, what did he say? What does he have? What does he carry? It will be a big loss that Chief Okafor came, and we are wondering now among ourselves, yes, he came, he gave certificate. What was it again that he said? What was it? But we as leaders in a formal forum need to carry a message. There's something in you we want to extract. We must have to extract it. You can't go with it. Because we want to tap into that sacrifice. And Obona Ayenwa, we are just 30 years in diaspora in this nation. But you're already probably about 60, 70 years in diaspora in America, and it's a much more sophisticated society. That if there is some successes you have achieved there, we want to tap into that success. Because anya abiago, and we need to think about our children in the next 30 years, not tomorrow. We need to start planning to that level, because few of us, if we succeed, but all 1 in 1%, the rest are stuck. And the earlier we start preparing for that trajectory of 30 years for our children, the better for us. Our children will not have any direction, because Agana saw her, so where are you from? And how am I gaga? Because Munem no. Yeah, the Rani Lemao. I think nobody ya ezigbo mma. So maka anyị ga-amanye ụmụ ife ọnụ, ụmụ ife dịgasị omimi. You know, maka asụ na-ezu ụka aha iri udene, eme gịnị? Atọtuo ngịga. The regent, Ugumba, ndị Igbo, anọ na abịa. Chief ndị represent ndị ibe ndị si America. Na ndị niile chili echi nke onye chi ya zeluno. Igbo kwenu? Kwenu? Kwezuonu? Ekene ka m bụ wee na-abịa. Ekene na na-ebugagolu izizi bụ to Dr. Okoli na-abụ enwe ife sibi ike dị mkpa na ndị Igbo ya gbakọnyọ. Ọ sị na enu m na-anọm ya bịabanụ na be m. Dọkwa hecha na ọ bụrụ ndị sụlọ baba anyị. Ekene nke ọzọ bụ ka m na-ebugalụ Chief Dr. Nwachukwu Anakwenze, the regent of Abagana, the Ike ndị Igbo of Umueri, na afa ya erika. Asị ka akpọba afa ma ndị echiri echi ma na chi ya eji. Etu o si wee kwe nkwa na n'oge ya bịala ife a na-arọ one gara aga na nwee ife ntụmadị mee that na ọ bụkwa na ọ bụrụ ebele Chineke, ọ bụ na ọ bụrụ maka etu o si wee si ike
bụ na ọ bụrụ ọkala mmụọ ọkala mmadụ na ikekwa na ya na-ekwutezi maka ya kịta. Ife nji ekwu ife a bụ ka anyị malụ dịka etu afụnụ Dr. Okoli si wee kwu, ka anyị malụ na-enwe ọtụtụ ndị Igbo na-asụ ụsọrị nne na fa ya etinye ife ọbụla iji ụkwụ ma ego ma ntanimo ka ya wee fụ na ndị Igbo gaa n'iru. Mana ndị Igbo dịka ndị ya bụ na a sị na Igbo bụ fa ji akafa egbu onwe fa. N'ihe imetụ ife emelụ nyaa, nna m Ibeze mmụọ eze kwesịrị na-asị na ọdọ onye olu si na ife ya nọ anị wee fụ na nwata kwụ ọtọ agba nri aya afụ ya. Ọ na-ewute m rinne na mmemme niile a na-adị eme, ma nke ọhaneze eme izuụka na-abụọ gara aga na nke anyị mee nyaa, na-ara enwe ohere anya dị enwe ike jidesie ya bụ ọgbakọ ka ọ ga-abụ etuni ọ bụrụ ndị egwu ya agba anyị afụ ụzọ nene ya bụ egwu, ọ bụrụ ndị okwu ya ekwu agee ntị nụ ife onye a ya ekwu, maka na mmadụ dị ndụ na-amụ elu ife ọmụmụ bido na mgbe a mụrụ ya, mgbe ọ mara ife wee lukwa n'ọnwụ. O nwere mgbe a na-asị na onye a na-akwụsị ịmụta ife, maka na ara amụ ife n'isi akwụ. That means na okwu nwata kwuru na okenye ya enwe ike chọpụta ma ọ nweta ife baa ulu n'ime ya bụ okwu. Wee na-asị na kama ịdị na-agbakọnyọ anyị eme mkpọtụ lisa ego ndị mmadụ doneti gbasaa na nwere ife anyị na-enweta, anyị na-eji anachighazi azụ iji wee kwado onwe anyị dịka ndị Igbo. Wee na-asị bikonu, ọ bụkwa na ife ọbụla ọzọ ya eme ọdịnihu ka akaba arụ fụ na ekwu anụ bụ eziokwu na onye agwalụ kwelu, na ịbịa gbakọnyọ mee mkpọtụ anwa gbasaa anya ka emerọ ife kwesị ka anyị mee. Na anyị nwere ife anyị na-egosi ụmụ anyị na ụmụ anyị dịka ụzọ kwesị kafasi wee na-aga dịka etu Dr. Okoli si wee kwu, and like ife Chief Anikwenze ekwukwu. Wee na-asị na Igbo afro nwefa n'anya bụ maka na ifi na anyị rapụ ife nna nna anyị fa ma ọ bụ rapụ omenala na-eme omenenu, na ọ bụ na anyị aghọta na ọtụtụ ife ka a na-atụ anya n'aka anyị bụ ndị Igbo. A na-atụ anya na anyị ya bụ anyị debe okwu egwu ndị ọzọ wee na-amụrụzi amụrụ. Ịma na ọ ga-enye aka. Nya akwado nka nkwuo okwu n'ife gbasatalụ Onye Aghala na Nwanneya. Onye Aghala bụ the theme of the gathering, and mfu Onye Aghala na Nwanneya nwa na that statement dị heavily loaded, because na nwanne the at least two folds.
There is biological nwanne and there is environmental nwanne. Nwanne kpata na onwe ka mmadụ ya esi mekatalụ mmadụ mesobe mmadụ asị na nke na nwanne dị na mba ọ maka ifi. That means na nwanne abụrụ sọsọ onye gị na fa si n'ofu afọ wee pụta. No, onye Igbo ọbụla, onye ka m kpọzie onye Jamaica ọbụla bụ onye na-achọ ọdịmma gị, gụnwa na-achọ ọdịmma ya, unu wee na-emekọ bụ nwanne gị. Ọ bụ ezie na-asị na agbasi nwanne ọya na, mana na-enwe ọyị ka nwanne. Kpata na nwanne in this sense is all embracing and all encompassing to include not just your biological relation, but someone who takes you to heart, seeks your welfare, and accompanies you to whatever goal you want to, you are pursuing or you want to achieve. Yabo, I believe difa n'obi. I will mind that na ebia n'obodo na ya no sọsọ maka na asị na onye na-aga sọsọ ọ bụla obodo anụ. Mana anyụkọ mmamịrị ọnụ ọgbọ ofufu. Ya bụ na ka anyị welu ka anyị bido n'ụtọba ntọanị ịma ife bụ ụzọ anyị esi wee bụrụ ndị Igbo na-emesi ife ike, ka ọ ghara abụ na anyị nwee opportunity dịka even etu ndị mmadụ si wee kwubugo, anyị nwee opportunity anyị atụfuo ya site na ime mkpọtụ na iti egwu na ịgba mmụọ na bụ even when a constituted organization or a meeting is set up, mmụọ esi n'ilo bịa na-aghasa ebe tebụl na ife bikonu. Abụrụ na anyị esiri tata wee mụta na tata bụ gboo. Ekenekwa m unu. Thank you. Actually, may hand over the microphone to our collaborative partners. Shufokafo. Thank you for coming. You're a great delight. Thank you. Ndị be anyị ekene m unu. Igwe. This man, if bụ nwanne anyị nwoke, is not just a brother. Onwe spirit of ife ọ ga-eme to put us ịrapụ onye a onye nwere ike itinye ụdọ na-ekpokọta onye ọbụla ọ chọrọ mmadụ chọọ ụmụnne come around. I don't know how many years he has been sponsoring, but from the day I knew about him, I refused to produce my flyer until I get his picture. It was very hard to get it. He refused to come out. This is my first time coming to South Africa. But there was a reason. God cannot order your footsteps and you make mistakes. I did not know that we have brothers. I was surprised yesterday, dumbfounded, when I came and knew about so many prominent people, so many, like Anambra leaders, so many lawyers, so many people in this place, and we are not coming together. They are, but they are doing it just like on this table. We cannot be harmonized on that place. This is a world that we're supposed to go out and exploit. We are the last tribe of Israel.
Without ndị Igbo, there will be nothing like Nigeria to start with. Onye Aghala na Nwanneya, so many people are saying it. They don't know. If you did not lift anybody, you are leaving that person behind. You are not a party to Onye Aghala na Nwanneya. Sometimes it's not with money. You can talk to somebody. Something is wrong here. We have to fix it. And I mean, we have to fix it now. That is why I say I will be here. My first time coming to South, I will be here again. And I will be here again. And I will continue to be here again. By the grace of God. Thank you so much. We will come down and see and talk. In one way or the other. And it will be the right way. We're not going to go through backyard. It must be the right way. And the United Nations Association of Africa, in collaboration with the Nzuko Ndị Igbo, we have come to stay. Anything they do, anytime they want us, no, we don't have problem with that. Obi asọka meetings wee bịa South Africa ọzọ. Na enwerekwa m ọtụtụ okwu na-ekwu maka ije mbịa bụ ije ife nna alụ wee ife ọlụ Chukwu ka nna alụ. Nwachukwu ka abụ m ga-amụ m, ọ bụrụ m abụ m Nwachukwu. And ọ bụkwala nya bụ ọkala mmụọ na ọkala mmadụ. Ya nọ ije ndị mmụọ, ife ndị mmụọ ka na-eme. Nke ndị Igbo mụ na ọhaneze na-alụ, mụnwa bụ chairman diaspora committee many years from past 4 presidents. Mụnwa na-anọchite fa, mụnwa na-eje ebe niile na-ekwu ofe okwu. Ọhaneze president na-aga, mụnwa ka ọ na-akpọ anyị na-eje na-ahazi ife Igbo. Igbo strategy ọnyanwa ka eji mara anyị na Igbo World Assembly. Ọ dịka political of defending Igbo political interest. Anyị nwekwa organization ọzọ bụ Council of Igbo Sisa. Ọkwụrụ na anụ maka Sisa. Ọfanwa na-eme ife omenala. Ọfanwa na-eme ife omenala. The festival a na-eme in America every year. Ọfanwa na-eme. Anyị na ndị Caribbeans na ndị Americans na-eme committee na Sisa. Half of ndị Black Americans bụ ndị Igbo atọrọ by DNA test, scientific test. Ogosi na fa bụ ndị Igbo. So fa gbata na-enyefe anyị welu nzu gozicha afa mefa baptizim dị na enyefe Chioma, Ifeọma, Ngozi, Emeka fara bịa anyị na-emefa baptizim nzu. Agwa m na nzu for cleansing emu na arapịa na-achọ ife ọzọ. So ebe ọ na na-eje nzu na-eso m aga. So anyị na ndị African American na-emeka ife na ndị Caribbean. All the Caribbean countries niile ịma na ndị Britain conquer chie na fa akpagolo. Ndị ojii achụpụsịgo fa na alfa fancha niile. Kedu ndị bụ ndị ojii a? Ndị Igbo atọrọ nna nna fa fancha niile, Jamaica niile bụ Igbo. All those St. Vincent ma Barbados ebe King Jaja ebulu King Jaja je ebe fancha fanwesi statue of ndị a ma onwekwa this other man Agụleri obodo ka ndị a niile mmasị na Agụleri wee isi Igbo ebe a ka ndị Igbo si wee bido. Nna anyị Gad na Bible Jacob mụta ụmụ 12 7 bụ Gad mụta eri ya bụ Agụleri mụta Agụlụ ya bụ first son Agụleri nya ebe a ka esi gbasasị a lot of ndị Enugu na ndị Anambra na ndị Anioma si ebe ahụ gbasacha details. Nke ọzọ bụ Ata number 2 bụ Ata nya bụ Igala 4 cross mmiri jee na Igala. Nya bụ Igala bụ ndị Igbo. Na December mụ na Igwe fa na-akpa kwa mbọsị m ga-ebu big mission jee ebe afọ ana m enyelfe aka. So fa ndị Igbo, fa the second son of the progenitor of Igbo land. And the third son bụ Ọba move to Benin then Ife. Ndị Ọba of Ife na Agwunu na ndị Igbo na ebe oge fabi. Ndị Igbo nwere very strong hand on the Dige na Ondo
type Igbo, you got a lot of towns who see okay Igbo, nke Igbo. A lot of Yoruba towns with Igbo name. Or Odudu Wabiazi, Overrun, fa all the family in the Igbos, no already the bath where a lot of farmers na mezi omenana Zabazia may assimilate. Zabazia after Yoruba. The richest king in Africa, Onye that Ondo along the ocean. Also na fabu on the Yoruba na fabu ndi Igbo till today. Onwe ma 10 Rolls Royces come na Ondo state. You know, type Ondo state, you see Igbo. You see drama Igbo, Igafukiti Igbo town. But family over town, families over on, what was Yoruba over it. But and you know, for one night about our enemies are just not the matter got us. So Aghala Igbo. Mwaje do state Ogembianka, ndi Igbo na kwene do state banke, una mama ke banke. Mwaje ba for mona eze fana ba. Ono no uketa mwa na enye support. Mwa na send the ego. Ono no. Fama fase na fabu ndi Igbo na fabu ndi Bini, fabu ndi Edo. Fana si anyi bia ka na fameko. Anyi nwa obia no n'ife ndi Igbo de no haneze. Okwe watch Igbo de no haneze. I just many Igbo de September 30th. Tuna marazi fene many marazi ndi haneze anorozi. Igbo de is a banke no on top. Ne preside over if anime. So I know ndi Igbo no na 14 states, 14 states of Nigeria, indigenous. Oborokwas of 5 states. I know na Calabar, I know na Cross River. I know 2 local governments above. In all girls, I want making you know details. Ma Akwa Ibom, then Ndoki, when we see local governments na Akwa Ibom. Na Rivers Igbo, but they want one day John above. Oh, na December Kabacha Kambia. Kam ndi mfucha iche ni kwere da na agazia no pobo na bone Akwa Igbo ka na-asụ ebe a niile pure Igbo onya ulengwa franca Igbo ka na-asụ even though never na resist na emetu Igbo ka bancha na-asụ ma ebe enwe bụ Obani nya Ijaw language na opobo also few people na-asụ ya Igbo ka na-asụ ma ụka ma ife niile ma egwu niile ma mmanwụ Igbo o ife niile anyị reclaim ndị a bụ aghụghọ ntụ na aghụghọ na-achị napụl anyị na nwanne fa bụ anyị nwetagono ndị Ikwere back anyị ncha etu a ndị aniọma niile anyị na fa nọ ndị Aghala ngaghị edubata fa and then so na Bayelsa enwe 2 local governments bụkwa Igbo no closer to the western part na Bayelsa 2 local governments ndị fadi related to ndị Ukwani ndị aniọma Igbo so etu a na Benue 40% of Benue bụ Igbo. Enwe local government na-aza OBI, nwe local government bụ Uju. Nwe nke bụ Yachebe na Benue. But ndị TV dominate fa. Ndị TV bụ majority. So ọkụrụ makụ n'ụra unu esika etu a unu si nọkwalụ n'obodo niile amaka maka ife a na-eme na Lagos anyị na-agwafa na n'ife dewekwa na anyị na Lagos bụ maka seaport na airport na ọ bụkwa na ọ bụrụ na anyị nidoro na fa so anyị na-epush si lụọ more seaport na Rivers na cement pad nke Calabar na nke Warri si connect a modern railways so a na-emepụta ife na Aba ịfụ na power dị na Aba 24 hours a day na ọkwụnụma fa na mee ife onwere anyị nwa bụ ndị ga-emepụta inwe ife ga-enye nwe ndị ọcha na Chinese competition onwere ebe Nigeria na-eje GDP bụ gross domestic product nya bụ ka ife na-emepụta na-ele ọ bụ na onwere ife na-emepụta na-ele ị ga na-agba last nya bata naira na-agba last ị ga na-emepụta ife na-eship out na-elenye ndị ọzọ ego ya gbagonite ka ndị China ifro nke China fan high American high ndị na-emepụta ife plane jet helicopters anyị ga-emenwu tires na be anyị rọba dị if petroleum byproducts dị anyị nwere lithium rinne anyị ga-emenwu batteries ndị mmadụ like akwa anyị egwu anyị na-atọkwa ndị ụwa niile ụtọ egwu ndị Igbo bongo music ọ na-atọ the whole world ụtọ ma akwa anyị so ndị a niile na-abịa si na ife a na-abịa ndị African American virtuosi ife a na-eyi n'onu akwa anyị so
ọsọsọ anyị nwa ga-ewelitenwu ndị Afrịka ka anyị soro ndị ọcha zọba competition maka oge enwe independence China the very backward ya na India fa wee ndị na-achịfa fa tinye ndị nwere ụbụrụ na-achịfa fa onye kaba ji gaba n'iru fa dịkwa serious anya dịrọ serious fa buru ndị iti dịka nke Naịjirịa na-ekpọrọ ndị Fulani nwere ife dịfa n'isi nwere ife agụta fa chịba ọlụkata onye isi na-edu onye na-afụ ụzọ ife a ga-emegharị onye nwa ka anyị na ndị Naịjirịa na-akpa ndị South na ndị Middle Belt ife anyị na-akpa ka anyị nọkọ anyị na-afa bụ nwanne ndị anyị na-ebu si a lot of them ma ndị Yoruba anyị ncha fasi with derivation of Igbo the third part ọba ga Bini ga Ife ndị Ichekiri ndị Yoruba isoko ndị anyị na-ebu this by product of Igbo ma ndị Yoruba line anyị nwa majority na Nigeria anyị nwa bụ the richest tribe na Africa ndị ojii ife ụzọ ga-awụ maka na ndị Igbo pụta duru ndị ojii gaba n'iru alilo Recognize and hand over the microphone to Chief Onyeka. Thank you. Ọkala mmadụ ọkala mmụọ. Mbadụ. Ogumba, Dr. Okoli. Ka m kwuru na existing protocol, I can name everybody. Governor Anambra State, Umada. Even July microphone enye m bokan kene ndị mmadụ. Because oge a na-ekwu okwu, what Prof Guzo kwuo okwu, make a reference to know who's first coming to South Africa and the incident around it. That could have been 10 years ago. As a matter of fact, if my calendar is correct, it would have been 10 years yesterday. And 10 years yesterday, he's seated somewhere in South Africa at in front of attending another function. Because I cannot do reason. And dịka otu ọkọwagolo oge ọ na-akọwa onwe ya o nwere ife okwuru before onye a na-achị anyị kịta achịba oge a na-eme ndọrọ ndọrọ anwa o so n'ofu onye pụtalụ sị na otego achịba anyị na-aba ọfịa na ka o were amamife ọ mụtalụ Chineke nyere ya ma nke ọ mụtara n'Amerika ka ọ bịa dozie so he aspired to become the president mana o nwere oge olukwalụ dịka sị na ife na-emeduru si ya anya ya wee step kwa aside. I mentioned that because it's important before I go back to that in Choikwu. Oge Dr. Okoli na-ekwu okwu, he said something about what can we do as a people to be able to be relevant where we are or where we live, to be able to put ourselves together. And look at Prof. Monty. Also that now we've been doing it a lot. I boku. I be guys wecho or guys you like. Okay, by the time I get listen ni one maya onye na that in any way I solve the reason why that gathering is called. Because in terms of ni, we can eat food from our individual houses, and in maya we can drink as much as we can from our homes. But we must have purpose for meeting. But I want to key in small thing to say, if we have maybe 10,000 Nigerians in South Africa, or Igbo in South Africa, it might be maybe 50 persons out of these 10,000 that will be able to drive, to be able to begin to align towards what you have mentioned. And it cannot be, everybody is not the same. Also, the Englishman said that birds of the same feather. There must be interest, common interest, people that you can talk to, people that can
understand what you are saying when you talk to them, to be able to come together. He doesn't want to know who said. As the former president of ASA USA, ASA USA is Anambra State Association USA, is the most powerful Anambra association in diaspora. He's the former president. And when he finished from that office, then I was the vice president in Anambra State. I was to continue akawe yobawesi no mapo. No being the president of India America. Na ga maka ga-esi wee mee ka enwezie nke ga-ejikọta nche niile on, and he was elected the president. Ekezie ya bụ debe ekwu na onwere ebe na eje, you know, biko ka akụpụ na ya aka. So now what I'm adding is ikaguna ndi bi South Africa, because na Igbo bi Igbo ebe ọbụna Igbo no, and na ikada agwai, and na ọbụ na onwe ka esi wee na anọkọ onwe oge ga-abụ oluo ọ bụ na ya chọjeho ndị na-achị achị eme gịnị ya chọla anyị wee bịa, mana ọ dị important that at any time na anyị nọ together, and being together does not mean everybody. The Bible na ekwuru ọ bụ na ozu ejuru ana say everybody will not be there, and that's why some of us are still asking questions. Why do you still see Tinubu as the president of Nigeria? If you bring pictures when Babangida was the president, igafukwa Tinubu just like it was in all here. Babangida no kwa igafukwa Tinubu in that gathering. Before Tinubu was what's his name? Buhari, the late Buhari. He has been there. So what I'm trying to say is, it becomes the same people recycling over and over. Why is it so? Because a lot of people, the masses, did not want to take control of the country. Everybody faces their businesses, and nobody wants to say, oh, Nifandi and belongs to everybody. Any day, anytime, the masses sit portal to say enough is enough. All those things, if that anybody who will come up, speak to the masses, tell them what you would do or offer for them, and that person will be voted in, and people will hold that person accountable based on what Ogwafa no game. And it will continue in that order. So autumn could be ekene mono. Ọkala mmadụ ọkala mmụọ. Sana m ekene onye ọbụla gbakọrọ ebe a, na-ekenekwa Ugwumbe again. In his opening remark, o kwuru na the main purpose o ji kpọkwa oku again bụ ka enwe edozinata ife mebi na taa, ife mebi yesterday, ka anyị nwee ohere maka na ọrada atụkwa n'alụ. Ọ ya bụ ife a lot of people na-amara. One of the mistakes anyị na-eme bụ na ọ na-adị anyị ka anyị nọrọ n'ọra wee tụọ alụ. So abịa kpọọ oku, atụnyekwa ịtụ alụ n'ime oku ahụ akpọ, ọ bịa ọ na-enye nsogbu. Ndị agụ ataba ya sị na ada adị iri eme. So no, ife ekwesịghị ka emere ife a. So ana m ekene onye ọbụla iji kpokọta okwu m. Mine will be a little message of hope, because now the renaissance and the revitalization of ihe na-eme na Igbo and the revival of our culture, and my now with every authority, for some of us or for some people that are spearheading it and pushing forward for it, Madodika, our agency no eba. It was not an accident. Ijwa m n'ime obi ma sị m gị na ndị a na-ekunigo kwọ
na ndị nna nna efa ndị ọkpọrọ sent na fam gịnị fake nigo maka na ife nji si na fake nigo bụ na ọ na-abịa ewo kata ife nwata o mee gịnị ọ jụ onye na-ewe ife nna ya ọ bụ gịnị nke a ndị gụrụ egwu ka na-asị fana akpọku Chineke a na-asị akụnie n'ibu dike onye kunie n'ụtụtụ na-awa ọjị ya na-akpọ ndị nna na-efe asịfa gịnị fa kunie ka fa nụọ ọgụ dolufa maka Elijah anụ ka o luru mgbe a ga-achụ aja ndị amụma Baal megide nke fa mesịa olu mgbe o ya elu ya ọma na ọgụ ọ bụrụ ọgụ ya ọ sị Chineke ọ bụ na ikwukwo Chineke bịa mee gịnị gbadata bịa maka na ọgụ a to bring our people back ọ bụrụ sị ife anyị emenwu ndị nwe ya bụ ọgụ ya eme gịnị ndị nwe ya ọgụ anwa akafa ya adị na ya o wee kwe eme gịnị wee mee maka na ife anyị na-eme bụ so ana m asị obi amapụ na onye ọbụla na ya bụ ife furu efu ukwu ka ya ejicha na-eme gị na nna ya achọta ya maka na o ji ife nwata were ya aka enu akala obi ilo o wetuo ya na omenala anyị ga-eme gịnị ya adịlịlị unu n'anya it's sweeping along dị ikuku mee gịnị ọ na-eku ka anyị Igbo niile ra ụfọdụ anyị ka nọ etu a nọla etu a ma gịnị na ụna dị ya maka ị na-anyafe ife na-eme kịta ife na ndị na-ekwero na-ekwe ndị na-ekwero ogwere kịta mgbe fa ya ekwefe ekwekarịa ndị kwebu mbụ so ana m asị obi amapụ na onye ọbụla na ife anyị niile bụ kwụ n'iru ọgụ bụ gịnị anyị bụ gịnị tools in the hands of our maker ana m asị Igbo niile na ọ ya dịrị na anyị mma ndị isi esi wee bịa akwụkwọ nsọ si iluo na ana ọbụla ime gịnị iluo gị gọzie ya bụ ana ka ị nwee ike wee were ife ọma dị na ya bụ ana ngọzi anyị nwa n'ọbụ anọ nye obodo a anyị si na unu ya azọrọ ya n'ụkwụ wee na unu luo na-aka ọrụ ndị unu rapụ na unu jekwa na unu fụ n'anya wee mee gịnị wee kwe so na ebe unu bịa na mmadụ nọ ya ụkwụ unu ji bịa ka unu eji na ya aka ya mma ana m ekene na onye ọbụla wee na-asị na Chineke bi n'eluigwe onye mee ka anyị gbakọ ebe a tata na ife bụ ebumnobi anyị ji maka ya wee gbakọ a sị m na anyị niile na anyị enwetagboro fancha niile afa ndị iche na ndị ọdịnala mgbọrọgwụ ojii microphone at your table ịkwụla ọtọ gwa ya afa gị gwa ya obodo isi ọnwụ na ọmasị gwa ya ife ị na-alụ that is okay too because if I were good networking section and nwanne bịa malụ nwanne nọ ife anyị nọ and chetakwa the key word collaboration. Ndewo no mụa bụ Ben Okoli abụ m dibịa and ebi m na Pretoria ebe anọ a Igbo mmụọ nze mụọ ọzọ mụnwa bụ Chimezie onye ji ụwa ana m arụ ọrụ with Northwest Department of Education ekene m unu Igbo bụ Igbo ekene m unu afa m bụ Emmanuel Echezona Okoli ana m arụ night club na Pretoria ebe a so ya mụnwa bụkwa president nzukọ ndị Igbo na South Africa. Thank you. Igbo kwezuonu afa mbụ Nze Chuks Okoye eze ezi nwanne eze ọhamadike na Igbo ukwu mụnwa bụ founder eze ezi nwanne ọhamadike foundation ana m enye scholarship and na-enyelu less privilege aka in my village and also the tournament Igbo ukwu na-agba
every year. Mwana sponsor, and they cost over Amadike Cup. Ebia from 24 December till 1st of January, and I bought the cup, and they cost about 10 million. Because I went first prize, second prize, third prize. It's sponsored by my foundation, and Mwa Bo, Secretary General, and also South Africa, and also, notwithstanding that I'm resident in diaspora, Mwa Bo chairman Nzenozo Obuno Ibuku, and Mwa Bo a developer here and in Lagos. Thank you. I'm retiring. Half in Nigeria, half in South Africa. Darren. Hey, Bobby Bomman. Because Afambo Okafe Mano. Afambo Okafe Mano, Mongabo Onye Aghala. I'm a patriotic Igbo man. I'm former Assistant Secretary Asa Ward. I'm more of a businessman. And so because I don't know, thank you. More about Afanena Namba Bo Ben Uchenna Omuralo. Kosi Masi Chineke. Nwanne Jela Anambra State was the president in South Africa. I'm a businessman, but a clinical psychologist by profession. So I'm making Oyobuna. Thank you. Welcome. Afamu Dr. Nwanne Onwurolu. Abukwa onye Oba, Idemili South, Anambra State. So I'm currently the senior academic researcher in arthroplasty unit, the Department of Orthopedic CMJ. So happy to meet every one of you. Thank you. Afọ m bụ Ezeji Obinna Iregbu, abụ nwa afọ ikwu anọ. Awụ m immigration consultant n'obodo Ndewo. Afọ m bụ Obinna Akpachoga, awụ m onye uzi n'Idato North Local Government. And Etumudu Akomini. I was the vice president of Nzukọ Ndị Igbo and the incoming president of Ndimo State, known as South Africa. I am a human capacity developer and a business coach. I am in South Africa. Thank you. Igbo kwenu. Abụ onye Oba. Afa m bụ Francis Obidimma Nwanwu. Abụbụ m onye nkuzi ka nkuzi na mahadum. Ya bụ nkuzi anwa ebugago m ifelu mba 7 n'Africa ebe m na-eje agbasa ozi ọma nkuzi na ife gbasatalụ agricultural economics. Kịta anọzi m ezumike nka mana ike aka agwụrọkwa m na onwe otu mbụ onye isi na gbasatalụ ineba anya ime research na ime development n'ife gbasatalụ ịkọ ji na ede wee mekwa ka ebe akọ ya bụ ji na ede na ebe mmadụ na-aga ka ọ dị ọyọ. In other words, ndị ọcha ya sị no, I'm the director of my personal consulting company called Research and Development Consulting, based here in Pretoria. Abụ m ode akwụkwọ, edegwugo m akwụkwọ dị iche iche nke ụfọdụ n'ime fa dị na Amazon na internet, mana ọ bụ na ilotarazi afa akwụkwọ, like one of them bụ Indigenous Knowledge Systems in Igbo Traditional Agriculture. Ọ bụ na ilotarazi
Google Francis Nwonwu fa kọwazielu ndị ọzọ ma more about me. Ya bụ ibe anyị nọ ekenekwa m unu. Ndị be anyị daalụ nụ. Mụnwa bụ Mrs. Victoria Nwonwu, Odoziakụ Obidumma. Ana m edozili akụ nke ezigbo maka na profession m bụ home economics. Enwe m BS in home economics. Nkuzi before m wee retire. Bịakwafu n'obodo a fa kpalitekwa m like Ọhaneze Women's Wing. Ọ bụ matron fa. Then mụnwa wụ onye ọba. Abịakwa na nzukọ ndị inyom ọba. Ọkwa m bụ matron fa. So awas me for ọzọ maka. That's Victoria. Thank you. Igbo bụ Igbo ekene m unu. Afa m bụ Nwada Ambassador Lois Ogueri. Abụ m National Assistant Secretary, United Nations Association of Africa. Bụrụkwa Executive Country Director Nigeria for UNAA. Then I work and my role with government in Nigeria, precisely Abuja. And also I work with Deputy Inspector General of Police, Force Headquarters, Abuja. And I'm the SAA's Envoy, International Human Rights Commission. I'm a fashion designer. I do so many things, native, senator wears, like what you are wearing. Then I studied civil and chemical engineering. Afambo Lolo, Lady, Ambassador. I'm a knight of Sem Mulumba. Then Lolo Dimbi Igwe obodo. Igwe no pin soka. That junction, Irute no pin soka. That junction, community have Dimbi Igwe na the community. Then Ambassador bụ Dogu nke ambia nalụnụ. N'ezie na Odogwu anyị ka ọ nọ n'etiti anyị. Ana m ekene onye ọbụla. I'm a health worker. Onwe dịka onye ime na-eme kịta n'azụ ebe ni. Nje eme ya ozugbo. That is mepe ya ozugbo. Sọsọ ihe mebe na ka a hapụ gị nye m fine. Maka nwee ike si na mmadụ ha registered n'obodo unu. Mana ekpuchi ntabiri anya ozugbo ihe apụta. Ndị be anyị ekele m nọ. Aha m bụ Chinwenwa Doris Ikeri Sholarin. Onyeisi ala Ngwa North from Abia State originally, and then happened to be the first female president, Nigerian Union, South Africa. I'm also a member of Imobi Ohaneze Ndibo, South Africa. The only female in Imobi. I'm also a member of Nzukondibo, South Africa. I'm a businesswoman, industrial psychologist, not practicing. I'm also currently training as a wellness coach. So I offer health tips free of charge and body assessment as well. So I trade in hair and beauty products and I distribute them. Thank you very much. Afambo Ambassador Chibuzo Jeffet Ibe. I'm onye ọrụ ukwu in Idemili North Local Government, Anambra State. Yes. And my azụ truck and cars na Lagos. So all the boy be mma na obi anyị bịara ebe a. Yeni na mfụrụ ebe a.
When I say Kennedy Loan. So my name is Chief Sir Ambassador Sylvester Oke Oba Okafor, the Nnanyelgeze Oba one of Uke. I am the current founder and President General of United Nations Association of Africa. And the UNAA is United States Incorporated. With the permission of 54 countries in Africa. We are in Ghana, Namibia, Gambia, Guinea-Bissau, and about 17 states already. I am the founder and the President General of First Foster Care Foundations, accredited by 7 mayors in the United States, with 7 mayoral certifications, starting from the First Lady, the Iron Lady. She just passed recently, Sheila Johnson. The Sheila Jackson of Texas, Al Green, Manfell, Philip Fields, Green Watts, and the Nopik, the one in Ohio, combined together. I am also the founder and the President General of SOTES Global Technologies and Energy Resources, United States. Under this umbrella, we have the sponsor, every other thing. Because most of our companies over there, the NGOs have to use a limited liability to sustain them, because you cannot always be having money from government. Thank you so much, and may God continue to bless you all. My name is Ambassador Princess Juliet Gifty Okafor. I am the proud daughter of Chief Okafor here. I am an NP nurse practitioner currently in Ghana. Also the Deputy Director of Nursing Services in one of the biggest hospitals in Ghana, Lister Hospital and Fertility Center. Under the UNAA umbrella, I am the Chief Medical Director, also the Special Advisor to the President General. And I'm also the Executive National Country Director for Ghana. I am also the CEO of Chizira Medical Supplies and Aid, where we deal in medical supplies, import and export. Also home services, where we care for our patients in the comfort of their homes. I also own a veterinary service where I take care of animals. Currently residing in Ghana, but I do a lot of businesses out of Ghana as well. Thank you very much. Afambo, pharmacist Mrs. Pharmacist Ambassador Mrs. Ezode Nyichinyelugo. Ni Ezewanade. I'm originally from Uzowan in Enugu State. I'm a member PSN, PCN, ACPN. PSN, Pharmaceutical Society of Nigeria, Pharmaceutical Council of Nigeria, Association of Community Pharmacists of Nigeria, and Association of Ladies Pharmacists, Moabo, their financial secretary, Enugu State. Moabo CEO, Honeydew Pharmaceutical Limited, Enugu. Then I've been in the industry. I've worked with Rico Pharmaceuticals as a production pharmacist for years before joining Nimel Pharmaceuticals in Enugu. I was their first production pharmacist, and I retired as a production manager. Presently, I work with UNTH Quality Control. I'm in charge of quality control and compounding.
So I'm a mother of 5, 4 boys and 1 girl. Thank you so much. Ndị be anyị ndewo. Afọ m bụ Nwada Ambassador Okoli Olivia Atochi. I am a nurse. Okay, I'm a nurse. I'm also a midwife. I also run businesses. I am the CEO of Oli Farm Nigeria. In my farm, I rear snails. I have a bee farm. I sell honey and nere rice, abakaliki rice. I have two beautiful daughters. Thank you. Mụnwa bụ Agabus chụpụrụ ike dị mma ide Abagana. Anyị nwagwiri na South Africa arụ ife ọwụ na ịchọrọ anyị na-eme. So none. Afọ m bụ Martin Okunna Okafọ. Ọmụwa bụ nze Abagana na South Africa. Agbanigokwa m n'obodo ahụ since 99. So ọmụwa bụ director Nzadigo Investment Pty. Ọ bụ na be anyị ọmụwa bụ Arrow of God Motors. So ana m ekene onye na onye ọbụla nọ n'obodo a nọ na ọgbakọ na-asị udo dịrị onye ọbụla. Afa m bụ Reverend Father Chukwuebuka Afama. Abụ m onye Abagana kalụ ezigbo obi. Afa m bụ Tochukwu Christopher Aneki. Ọzọ mbụ ya Abagana. Ọzọ akụwa m ya Abagana. Ihe atụ mgbọsị ụka ogbuo mgbọsị afọ. Ọmụnwa. I'm a businessman n'obodo South Africa. Ana m ele mmanya. Managing director Malala Ituka Club. Yovel. Ebe ife niile na-eme. Ana m elekwazi moto pass na GP stand. Nwekwa moto transport ife dịrị Chukwu Motors Nigeria Limited na Nigeria. Afọ m wụ Ifeanyi Chukwu Mgbechina. Mụ a businessman. I'm into gold exchange. I gonna go to diamond exchange. Obi aṅụrị dị m ka anyị si wee bịa today wee nọrọ with ụmụnne anyị. Odowa Abagana. Ya, ọ mụnwa wa Agana, onye nke eji big Nigeria. Wee malụ na Hibru. Onye ọ nọcha na Hibru. Wee welu flag wee chie m mụnwa wee kwechiri. So onye ọ na-abịa Hibru. Na nwere ife ya eme ya. Okoli si dị awe. Ọmụnwa big Nigeria. Ekenekwa m na ụmụnne m. Enwere m oko. Afọ m bụ Ifeyi nwa mmadụ bụ uko Obi Emedo nwa n'ise ana n'Obosi. And I belong to a unique profession called radiography where many people don't know about it. I'm the only Nigerian in Charlotte Makeke Academic Hospital. I teach doctors. I have a PhD in public health as well. Jobek Jen. Afambo. Lady Diamond. Nonyelo. Ojugo Anawalese. MLM journalism and public relation. Beza South Africa City, Iba Street. And to the glory of God, I'm a minister of the gospel one, and I've become a businesswoman. Then I'm former national secretary Umada Anambra in South Africa. Now, one of the matrons. My grand matron is there, and the Ohaneze Women Group. I'm matron in Ohaneze Women Group. Biko Afambo Chief Samuel Chukwumeziri Obiora Ọzọ Ife nke ndị Mgbakwa Abọg Ọzọ Ife. Biko mụ abụ businessman bụkwa the secretary Anambra State Association South Africa.
Mwa bụ former treasurer Ọhaneze South Africa. Abụ m CEO Zan Diamond South Africa, enwere license. So when I speak on the ọgbọka ọkwa na nwere otu ga-esi mekwu ya ọzọ na ọ ga-adịkwa mma maka ụlọfu na onye ọbụla nọ ihe ọbụla ekwu tata bara onye ọbụla ntị. Ana m achọ hand the microphone to Ezeoha Madike to give us a vote of thanks. On behalf of Nzukọ Ndị Igbo, I am very, very proud. Na anyị nwa melu na Onowu Abagana bịachigatara azụ. Exactly 10 years after the accident o nwere ebe a. It's something that we pride ourselves, and I provide the platform for so many people to socialize and meet him. You know, it's something that we do not take lightly at all. We are very, very happy and proud that we orchestrated it. Can we clap for ourselves? A little easy. Yes. Yeah. In the same vein, I want to specially and humbly thank our chief host, Dr. Ben Okoli, neurosurgeon, Ugumba Ndibo. He's a man that is highly sought. He's a beautiful bride. So he's causing commotion in South Africa. Who owns this man that you see? You know, a lot of people are fighting. You know, it's like a beautiful bride, because if you have him, you have a lot. Let me not say if you have him by your side, you have a lot. And we as Nzukọ Ndị Igbo, where is his primary resident, we are very, very, very proud and happy that he belongs to us. And yes. And we protect him jealously. We guide him jealously. You know, and it's something that so many people are envy. So many people are envy. I don't want to say, I'm not pointing anywhere. There are so many people that are envy about him. But we thank you, and we're very, very proud of you. We pray that God will continue to bless you, protect you, and prosper you in all your endeavor, you and your family. Thank you so much. Nda Bagana, Darunu so much. Chukwu gozie unu. Yes. Ọ bụrụ na unu amụtaghị ezigbo nwa, anyị chama nọ here. Ọ maka na unu nwere such an illustrious son, Ndị Igbo. Oh yeah, Mela Noleba. So I thank you all. Yes. Ndị UN, and in fact, mgbe anyị mere na anyị na unu na work together, Nzukọ Ndị Igbo, it put us in another light. So I appreciate all of you, every one of you. I thank you. I thank you. Ịmana ife ọbụla a na-eme ndị ụmụ nwaanyị a nọrọ there, o nwere isi. So ana m asị unu biko jidenu ka unu ji. Mgbe unu bịara na our program yesterday, unu nyekwara another flavor. So I thank you all. Thank you so much. Thank you. My governor, all pleasure. You know we work together. You are my ally. Makete mama kadero ma aicha remie nke mele ma imel nke aka ma ai wasi ke do bi ye gas se mere ai wasi se mere ai nwa onwero oye kwere ai ekwetere. Prof, you and Ben Ima eto ai so well on. We love you so much. We are proud to have you. May God continue to bless you. Like you said, you retire but you're not tired. We know. Everywhere you are there, even before anybody. Onye Aghala na 80 plus. You know. So we thank God. Gina mama, you are an exemplary. Everybody, you are an in fact, many people look up to you. We emulate from you. May God bless you. Thank you, thank you. My Nzukọ Ndị Igbo, my unuma. That I'm very proud of all of you. You know, I was the president of Nzukọ Ndị Igbo 20 or 21 years ago. So Omunwale Foundation, after me was him. He became the president. We all laid very, very good foundation. Then my brother in whom I'm well pleased, became the president.
and we are giving him support. Yeah. Nai, oh no, the region, thank you for honoring our invitation. We pray for your good health, and when you finally become the Igwe, we know you are full of wisdom. We pray that God will give you more wisdom on top of your wisdom, and that you will rule in the with the wisdom of God. I na-ekene etu anyị si wee zikwa ebiakwa n'agbanyeghị ife mere 10 years ago. It shows the love, undiluted love in well for ndị Igbo. You've shown it so many places. Anyị na-anụ maka gị, anyị na-asị ka Chukwu duo gị mgbe ị ga-ana ka ị nọ ọfụma. Daalụ so much. Thank you. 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 Daalụ. Yeah, okay. I find him a friend more. Okay. Anyway, if it tonga nge double before never. Nke izizi bụ ndị otu nọ ebe a na America anyị nwe Igbo schools ebe a na-enwe Atlanta Igbo school Google anya fa na-akụzi Igbo worldwide afa na-akụzi ụmụ nwaanyị anyị ụmụ nwoke anyị na-agbasi etele ọgwụ ma mmanwụ dị iche ndị amụsị na America fa na-asụ Igbo ọfụma na-agụ ya agụ so just ka ị mara ife ga-enye aka ma ụmụaka na-amụta amụta ebe a ka a na-akụzi ife egwu na-akụzi ife asụsụ Igbo ebe afọ ka ba na ndị na-etonite etu a ka ba si afụkwa onwefa na-anụ onwefa na-esi kọntaktị afa na-eji ma jesie university pụtakwa fanụba onwefa so nke a bụ ofu ife nke ọzọ bụ akụluo ụnụ ofu na ekwute nya na my speech na my write up akụluo ọ dị mkpa ị na-eme ife ebe a ị na-emekwa na Naịjirịa chi ga-enwe ife ị ga-etinye otherwise ụmụaka anyị amenwere ọrụ inwe ike na-eme ọfụma ebe a so mụnwa na onwe m enwe agriculture company nwe na Nigeria lụ 10 adịm eme medicine na Nigeria but enwe m farms enwe m the best bottling water na Nigeria kwa ndị abaga na gwago unu anyị nwe piggery more than 1,000 pigs anyị na-raise na Bergen anyị nwe fishery anyị na-eme azụ every day anyị na-release nwere ka 100 fish a day na-achị na ọkụ ọ melụ mmadụ ibe ife ịchọ ka emeri ife imelụ onye ọzọ onye akarịcha karịa hours on ịnọ n'ụlọ ụka ife Chukwu ji enye mark bụ kedu onye inyere aka 80% of mark Chukwu na-enye inye mmadụ aka onye dị brilliant ifu na nne ya ememe nwere inyere ya ka kwụọ school fees small money for you but ịchọ ka gị na Chukwu dị mma ife ị ga-eme ị ga-enwerịrị onye inyere aka onye bụ nyakarị chaplet onigo nyakarị ma ije na isi nọ na altar from morning to night ife fa na-ene anya ndị mmụọ na-ene anya bụ kedu ife mere mmadụ ọzọ onye ka mma particularly ụmụ nwaanyị ejedu fa nọ na nsogbu na difa nwe fa nọ na nsogbu inyefe aka ozi fa chọ ka m gwa unu ka unu ghọta maka ọ bụrụ Bible onigo ọ bụrụ hours onidi na chapel ọ bụrụ kwaya kedu ife ime mmadụ ibe yi hallelujah so ife nchọ ka ndobele unu na Chukwu ga-agọzi unu afa nna nna anyị fa ka nji agọzi unu afa nna nna anyị ndị Igbo niile onye aka nji agọzi unu na Chukwu abịama na afa ife ọna anyị na-eme afa Eke Oye afọ na Nkwọ ọnya bụ ama ọ bụrụ Trinity ọkwọdụ Trinity ife ọ bụ ọnya bụ isi ife niile anyị na-eme ịma ka esi asị afa nna na nwa na mmụọ nsọ Eke Oye afọ na Nkwọ ife niile ọnya bụ isi senta of ife anyị na-eme so afọ m unu na-eme ọfụma ndị fe mfụgo unu na-eme ka nwanne na nwanne ife nchọ ọwụlesị ka m nwee ife nnefọrọ ife unu ga-eme na-aga n'iru etu anyị nwa si eme Council of Igbo State if I don't know a lot of ndị otu ndị ọzọ na-anụsị ọgụ na-eje na court because I na-rotate power na nke ndị ife ndị Igbo council I na-move from state to state presidency
and secretary a na-erotate. So nwere steeti na-si ha na a na-emegbu emegbu. Ọ bụgodu nọọsụ ofu onye Rivers na anyị na-emefa president. Ma ofu anya na onye ọna na-achị. Ọnya bụ key ime nwedozi ndị gasị na ndị Imo na ndị Anambra. Normally, ịrapịa ndị Imo na Anambra na-azụsọ power. O melụrụ ndị ọzọ. Etina nwaanyị ife. Gwe okwu. Ife ị ga-achọta bụ ịchọpụta ife ọ na-like. Ma ọ bụ na ọ na-alụsi ọrụ ike isi ha na ịbụ hard worker. Ọ bụ na ọ na-esite nri ọfụma isi ha na ị na-esikarị onye ọna nri. Ọ bụ na ọ na-eneta ụmụaka anya isi ha na ọ the best mother. Ọ bụ na ọ dị intelligence ya na intelligence ịgwasị anya nke a dị n'itinye ife ịchọ o mee ya. Halilo ọ ka esi eme ụmụ nwaanyị ọ bara unu na ị na-atọ onwe ya afọ the right ịpịa anya ife ọ na like ịda na igwe ife ịchọ. Daalụnụ ọ ga-adịlụnụ mma ọ ga-adịlụnụ mma. That I declare this function closed. Thank you. Thank you. Thank you. Thank you.